Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Onye isi ala Tinubu ahapụla ala anyị ugbu a fepụ gawa mba Tọki maka njem eyiri eyi, mana ekwughị mgbe onye isi ala ga-alọghachi. Ndị omeiwu 21 nke ụlọ omeiwu steeti Kano agbahapụla pati NNPP ma sonye nke APC. Nke a na-abịa dịka gọvanọ steeti Kano Abba Yusuf na-atụ atụmatụ isonye pati APC taa. N'ihi ka ndị ahịa Ọnịcha Main Market jiri gbachikọrọ ụlọ ahịa ha taa bụ Mọnde, aka na-achị steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo agbachikọrọla ahịa ahụ otu izuụka ugbu a ma mee nyija na ya bụrụ na ha nọdụ ala zụọ n'ụlọ ha n'ụbọchị Mọnde dị n'ihu na ya ga-agbachikọrọ ahịa ahụ otu ọnwa maọbụ karịa. Ọgbaghara na obi erughị ala na ugbu a na Abuja dịka ndị ọrụ obodo na-eme mfanye aka n'ụkwụ ọrụ nakwa njegharị iwe chụsoro ụgbọala bụ Yes Onwike ma malite ịkpọ ya ole ole nke pụtara onye ekperima. Otu IPOB adọla gọvanọ Soludo aka na ntị na ya ejikwala ndị ọrụ ọtawa ike maọbụ ndị ọrụ nchekwa ịrụgide ndị mmadụ ịpụta ezi n'ụbọchị Mọnde n'ihi na ha agaghị anabata nke ahụ. Ha gara n'ihu rụtụ aka na agaghị akwụsị ịnọdụ ala n'ime ụlọ na mpaghara ala Igbo n'ụbọchị Mọnde ruokwa mgbe a tọhapụrụ Maazị Nnamdi Kanu. Ụlọ ọrụ ndị agha ala anyị akpọchiela n'ụlọ nga otu onye inspektọ ndị uwe ojii ndị agha soja 35 gụnyere ndị ugwu 33 n'ịtụ atụmatụ ịchụpụ onye isi ala Tinubu pụọ n'oche ọrụ ya. Maka ọ dị onye ọkaiwu Femi Falana agwala ndị agha ala anyị na ihe mbụ ha kara ime bụ ịrịọ mgbaghara n'ihi ịgọnahụ atụmatụ ahụ ịchụpụ onye isi ala pụọ n'oche ọrụ ya kemgbe ihe karịrị ọnwa atọ ugbu a. Okporo ọkụ eletrik ala anyị akụọla afọ n'ala ọzọ n'ụtụtụ taa. Nke a na-eme ya ugboro abụọ n'ime afọ a n'ihe na-akarịbeghị otu izu ụka. A nụrụ ụda egbe n'ahịa Ọnịcha Main Market dịka ndị ahịa nọchibidoro ụzọ ma malite ime njegharị iwe ndonye ukwu iji kpọọ oku maka ntọhapụ Nnamdi Kanu. A ga-echeta na gọvanọ Soludo agbachiela ahịa ahụ otu izu ụka ugbu a. N'ọzọ dịka ibe ya, ụlọikpe nọrọ taa kposa arịrịọ Maazị Nnamdi Kanu rịọrọ ka a kpọpụ ya pụọ n'ụlọ mkpọrọ dị na steeti Sokoto. Onye bishọp ụka Koking Kenneth Obi bụ onye natara n'aha Maazị Nnamdi Kanu akwụkwọ ikikere ịbụrụ nwa afọ steeti Georgia n'ime mba US agwala ndị Igbo na ha dere edu n'ihi na n'oge na-adịghị anya ha ga-enweta mba Biafra. Nna onye ọkụ bọọlụ ala anyị Wilfred Ndidi bụ Sunday Ndidi anwụọla taa n'Ụmụnede steeti Delta site n'ihe mberede okporo ụzọ. Onye ji aha pati Labour ọkwa onye isi ala n'ime afọ 2023 Maazị Peter Obi agwala onye isi ala Tinubu na ya kwụsị ịgagharị ma nọdụ ala n'ụlọ iji lụso agha ihe ndị na-eche ala anyị aka mgba ka ọ dị ugbu a. Ụlọọrụ NNPC ebugola ọnụego mmanụ petrol gaa narị naira 839 kwa lita dịka ụlọọrụ Dangote nọrọ ụnyaahụ bugo ọnụego nke ha. Onye sinetọ na-anọchite anya ndị Bauchi Central n'ụlọ Senate Abdul Ahmed Ningi ekpugheela ugbu a na mba US jiri ogbunigwe wapụ ndị omekome n'ime mba Naijiria bụkwanụ nke ụlọ Senate ala anyị na-amaghị banyere ya. Gọvanọ steeti Anambra Chukwuma Soludo amachibidola ndị ahịa ịnọdụla n'ime ụlọ ha n'ụbọchị Mọnde n'ime ahịa 12 ndị ọzọ n'ime steeti ahụ. Maka ọ dị ndị ahịa Ọnịcha Main Market nọrọ taa mee njegharị iwe ma nọbichie akwa mmiri Naija. Na steeti Lagos, ndị uwe ojii agbapụla ndị na-eme njegharị iwe anwụrụ ose bụ ndị nwụchara n'ụlọ omeiwu steeti ahụ taa iji gosipụta iwe ha maka nkwatụsị ụlọ ha gọọmenti kwatụrụ. Ndị omekome na-eyi ndị ọha egwu atọrọla onye isi ndị ntorobịa nke otu nkwado Tinubu na Shetima n'ime steeti Zamfara bụ Ambassador Bashir Isagoso. Aka na-achị steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo ebuola ebubo ugbu a na ọ bụ ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị na-akwado atụmatụ ndị mmadụ ịnọdụ ala n'ime ụlọ ha n'ụbọchị Mọnde n'ime mpaghara South East. Ọ kwararịrị na n'ime steeti Anambra na nke ahụ na-ehikarị odo n'ime Ọnịcha Main Market nakwa Nnewi ma gbakwunye na ọchịchị gọọmenti ga-amalite ịgbachikọrọ ụlọ akwụkwọ ndị na-adịghị emepe n'ụbọchị Mọnde. Ndị ọrụ obodo n'isi obodo ala anyị Abuja enupụrụla ntụziaka Yes Onwike nyere ma gaa n'ihu taa na atụmatụ mfanye aka n'ụkwụ ọrụ ha. Otu na-eyi ndị ọha egwu Boko Haram awakpola steeti Borno n'ọzọkwa ma gbuo otu onye agha soja egbugoro n'ọkwa Lieutenant Colonel na nso nso a nakwa ndị agha soja mmadụ 6 ndị ọzọ. Aka na-akwọ ụgbọ steeti Abia Alex Oti akọwala na ihe mere ndị bi n'ala Aba jiri nwee ọkụ n'agbanyeghị na okporo ọkụ eletrik ala anyị kụrụ afọ n'ala bụ n'ihi na ọchịchị gọọmenti ya malitela iji ngwa ọlọrọ ọhụrụ teknụzụ na-enwegharị ure iji nyepụ ọkụ eletrik. Ụlọ ikpe ukwu dị n'Ibadan ekposala ọgbakọ ezumezu ahụ pati PDP nwere n'ime steeti Ọyọ ma chụta Otiraki na ndị so ya achị kwupụta Abdulrahman na Samuel Anyanwụ dịka ndị isi pati ahụ. Isi ụlọ ọrụ ndị agha ala anyị agwala ọha na eze na ha ga-eme nnyocha nke ọma iji chọpụta ma ọ bụ ezie na Ifeanyị Eze Okerienta Gentle Yahoo ma ọ lọghachila na ndụ. A ga-echeta na e nwetara onyonyo vidiyo n'abalị abụọ gara aga bụ ebe Gentle Yahoo ndị agha soja kọwara dịka onye nwụrụ anwụ pụtaziri ma kwuo ha na ya dị ndụ. Ụjọ na-egwu dị ugbu a n'obodo Ọsọ Eda n'ime ọchịchị kansụl Eda nke steeti Ebonyi dịka ndị omekome ekpe egbe gburu mmadụ 5 ma tọrọ ndị ọzọ. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.